Nke a kachasị ka tapik. Okay. For my family, I move here for a business trip. Maybe. A lovely place. Oh, no, wait. You can tell me. They love me. They love me. They love my beautiful wife. Tell me something new. Something new. But I'm too fine for you. That is a cow. Just a cow, baby. Just a cow. Just a cow. Just again, all God did it give my. Maybe no one again, all God did it give my. Anymore. Adibo, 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 rojai. Adibo, adibo, rojai. Imerole, adibo, rojai. Imerole. Adimla maba, adibo, rojai. Ijerole. Maria mama, Maria mama, Maria mama. Adiboro jai, Ijerole. Adiboro jai, Ijerole. All right, so na cheta kama na Volt on 4.3 FM. Ezo kwa igebe gwa ho ga kpo fine but I gebe we don't know.
ọ ga-akpọrọ anyị jee ebe anyị achọrọ ịga. So erutego m mgbe m ga-eji wee si unu daalụ kunsu wee nọnyelu m nnọọ na Volt 104.3 FM. Anachetago m azụ nnọọ ka m kwuo okwu dịka otu nsi wee gwu na nnacheta azụ ngwu na ife njimaka ya wee bịa n'ụbọchị nke taa. Ndị erutego m na that junction, right? So ịma na o nwere ihe mee na Nigeria since May 16th. And since May 16th ahụ, ọ dịka ọ na m amara ife na-eme na ọ dịka ọ na m achọghị ikwu ya n'ụdị n'Igbo, ọ dịka o nwere ife ọzọ. Ihe mere ume ejiro wee kwu ya bụ na nna reserve this day because na ama m na mụ na onwe m nkwụ ya 16th ma 17th mbịa ebe a on the 27th bụ mbọsị eji echeta ụmụaka na mụ na onwe m ama jizi ọmụma otu o si wee dị wee kwuo ya because na m ekwubughị ya mbụ, mana okwu a bụrụ okwu ọ ya awa ekwuketa ọkwụsị. Normally okwu a bụ ihe ekwesịghị imechacha, o kwesịghị imechacha na Nigeria, ọfọzikwa to ụmụaka. Now amara m how many persons dey aware that na on the 16th of May na enwere ụmụaka with ndị nkụzi fa, ndị bandit melu kidnap, right? O nwere ụmụaka with ndị nkụzi ịtọ, over 40 children, asọrọ students, and mekwu from 2 years wee gbagowe emelu kidnap na Nigeria. Children n'Oyo State. O nweburu ndị nke abịa na school kidnap, ọ bụrụ ndị nke a mere ebe March April, nke ahụ dị iche. Ndị nke ahụ ụmụaka ahụ onwere ọdị ndị nkụzi kidnap na that imago na that kidnapping, but ụmụaka I recover most of the kids, mechezi ndị nke ọzọ bụrụ ransom. Mana ndị nke a since 16th May onwebere onye nụrụ kụtụnkụ, onwebere onye fụrụ anything. Parents ka na-eche ka akpọ ọfa. Now ka anyị na-echeta ụmụaka, ka anyị na-echeta ndị nkụzi, maka na ọ ndị nkụzi bụ ife na-akụziri ha ife. Maka ndị nkụzi, maka education ha na future fa ji wee bịa school that day. Ndị nkụzi ịtọ ka kidnap ofu onye. How bad? Today anyị ga-ekwu maka government, right? Today anyị ga-ekwu maka ndị government, maka gọọmenti efelu guy, maka ụmụaka dị involved. And unu amalụ na m ejiri ụmụaka egwuri egwu. Kịta anọ ya dị ekwuzi maka parents, ya na-ekwuzi maka gọọmenti failula anyị just because na ihe dị as simple as security. Every month, every year, ha na-aja eboro loan maka security, na ha na-secure the country, na-secure the citizens and properties inside. Mana yet every single day, nke abụrụ every eke market day, every single day a na-ekidnap ụmụaka, a na-ekidnap ndị okenye, a na-ekidnap adolescents, a na-ekidnap older people na obodo anyị abụ Nigeria. Every single year, every single day, every single month, every week. A week na-aga at least 3 or 4 times in that week. And enough one week ọ bụrụ Sunday to Sunday ka a na-eme kidnapping. Ma ndị agha egbu onye nke obere nwa iji anya ike wee gbuwa isi. Amara m ka that child wee survive ya wee ka dị ndụ na-eme ya video. Mana of course mana agacha no gọọmenti ewe nweta ndị hospital. So ọ dị mwute nye maka njimaka ya wee bịa n'ụbọchị nkịta. Up to today anyị afụbere ụmụaka 2 years, from 2 years wee ruo 14 years ka kidnap. Anụbeghị anything. Gị na ụmụ gị nwee ike ịnọ now, unu a na-eme enjoy, a na-eje Children's Day, onwe ndị nọ na Magic Garden, onwe ndị nke nọ na Shoprite, onwe ndị nke nọ na Somewhere in New Haven, onwe ndị nke nọ na Okpara Square, onwe ndị nọ na Gerafia Zig-Savin nke yu na-akpịa stadium, events here and there. Onwe ndị nọ na Tetrazini, a lot of joints, a lot of places, a lot of event places. Ụmụaka nọ na-eme enjoy because need the privileged with ụmụ gị. Kidnapping now can be anybody. Onwe nke kidnap na Benue,
every time a na-ekidnap na Nsụka, mgbe niile a na-anụ ofu akụkọ na Ebonyi, ndị obodo a niile gbara anyị okirikiri. So mụọ ya mara etufu iru mee ka na mamụrụ anyị niile nọ n'obodo a ma na ife adịrọ mma. And tata bụ Children's Day, and ụmụaka bụ our heritage. How bụ the purpose? Some of us have the purpose why we are breathing. How bụ the purpose why I ji agba mbọ every day? Imagine na nwa gị nọ na this situation. Imagine you just duru nwa gị gaa school run that morning, drop one at school. Only for them ịkpọ gị around 12 ma around 1. Nekwa or onwezie na-ada adị n'iru akwụkwọ na ịnọkọta afụ ya na social media na enwere ụmụaka ekidnap ka ị gụọ the thing n'afọ school nwa gị ka ịfụ ka ị kọọ ya adị gị. Ịma na o nwere ụmụaka nọ n'Ajo Ofia n'ụbọchị nkịta, parents amụrụ na fa dị ndụ ma ha nwụrụ anwụ. Ụfọdụ n'ime fa bụ ndị ewepụta torture na kamera, and yet gọọmenti agba nkịtị. The same gọọmenti bụ ndị ọ ga-abụ ime ife now ha ga-achụ gị to the end of the world. Ime anything megide ha na justice crack. One of those people achụgide ya chụtụ ya. This lady, the lawyer lady, ka eze afia ọchịdịma bụ afia ka ọ gịnị mgbe ọnwụ na Abuja osi na how many story building dapụ akwa edigide wee mechebe fụ CCTV camera. For those people, CCTV camera na-adịrọkwa very clear n'abalị, mana track iru ụmụaka, iru those bandits or armed robbers, jidefa. Mana eruo na nke onwere ozi onye ma ebe ndị bandit nọ, onwere ozi onye ma ebe, onwere onye ma anything, onwere ọma ka a ga-esi trace fa for camera mmadụ dobe n'iru fa na-apụta ọfụma na-afụfa ha ụha. Ama track nwe ha fa down. Except na gọọmenti amarọ that ha dey work with these people, na ha amụrụ n'ụdị ihe dị otu, ha amụrụ na ha amaghị ihe ha ga-eme, mana ha na-ana ego for insecurity na Nigeria. Because could make sense out of this thing, because it's not making sense to me. That na a prominent man can kidnap wrong in a chewam kita na man go to the end of the world. He make sure that na this girl or the guy or the boy na recover that boy you don't know in one piece. A country na negotiates with bandits, with like and then get here to one at bankata with only if a happy or not. You can imagine that. I get to one or to as when you see them. A bankata. Happy or not. And again, amnesty. And they negotiate and a dialogue with bandits. Not just borrow power. Onye ndị a n'aka fewela anyị na-eme ka o si wee suffer just because anyị adịghị ụmụ anyị anọghị obodo ebo. Ụmụ anyị anọghị obodo ebo, anyị adịghị azụ, anyị enweghị ego ịzụ ụmụaka na school abroad. Probably anyị ime travel, anyị nwere ego ịgba flight. Ndị nche na-eche anyị sef ha dịrọ equipped. Any them can make a sense of these things, because or they make sense to me right now. Even a and for the fact no mwaka nwere ike isorinye ụmụaka ndị ọzọ wee mee Children's Day taa, ọ na-ekpo and Adam handicap, like Adam helpless. I don't know how to help. Maka ndị even the government ji ego what if na-eme. For how many days? Check it from 16th. Where ruo n'ụbọchị nkịta bụ 15 days. Ka ụmụazị a si eri nri, ka ha si awụ arụ, oyi anaghị atụgbu ụmụaka, ka onye na-enyefe nri, kedu onye na-enodefe anya, ka onye na-make sure like ha, kedu ka ụmụaka si ebi. Ụfọdụ n'imefe infection nwee ike igbugo ha self before emewede ha anything. Ụfọdụ bụ ndị oyi ga-atụgbu, ụfọdụ bụ ndị agụụ ya agụgbu, onwe ndị nwere allergy, onwe ndị bụ na onwe ife ama nlinwu, I forced her to eat it there. Yes, ilie ihe ikwesịghị iri, ọ na-egbu mmadụ. Ọ bụ na enyere gị the right medical attention at the right time. When a lot of ụmụaka, they are allergic to food, they are allergic to some kind of environment. Ha ncha ka ekpughere.
wee kpọbaa n'ime ọfịa this raining season ebe ha na-edina na onye maka ọ dị onye makwa na ha aka dịkwanụ ndụ onye ma ihe ha medebe bụ one of the teachers on camera behead the teacher on camera bepụ the teacher onu. So if they can do this to a teacher, how much more ụmụaka? Kedu ndị na-enodo ụmụaka anya? Kedu ife na-eme? Because ndị a amarọ m na ha na-eri ụmụaka eri, because at this point ebe ọ bụ na anụba onu ha 15 days anụbere onu for nothing, no calls, o nwere anything, no videos, no pictures igosi oke na ụmụaka aka dị ndụ. Ka parents nwetawegodo olileanya ka ha nwebe hope that na ụmụaka fa na a ga-erelease ha na ha needizi ka amarụ ego one a na-akwụ kedu ihe bụ dị at stake. Kpọọ m na 07060485853 ma kpọọ na 0915-570-8347. Ọ dị very appalling and a lot of parents nọ na-achị na-amụkọ. This is the time to revolt. All parents ibu unu bụ ife lose with their children. Parents ibu unu bụ ife nọ in agony. Parents ibu unu bụ ife adị alahụ ụra. Some of them need the ilarụ on pills ka ha nwee ike larụ ụra because you can't cheat nature. How depressed say they mụ anya iwu sne anya bụ the thing ga-ekopụ gị inwe ike ụfọdụ nwere ike ọ bụ na isi mgbaka na-emezi ha because na ọtụtụ ahụ o nwere a parent ụmụ ya na-atọ atọgodoro ha na-atọ one ka o ji o nwere ndị bụ na nne nna fa difa nọrọ ọzọ ụmụaka ha bụ their only hope bụ onye ọya ha na-anya echete o na ngwe mgbe ife dị mma. O nwere mothers bụ na single father mpafa bụ ife na-enodofe anya ha so na ndị na-ebe akwa n'ụbọchị nkịta amarọ m na ya akpụ iru uju ka ọ gịnị because for 15 years kedu ebe ụmụaka anọ 15 days rather kedu ebe ụmụaka anọ after today ọ bụrụ 16 days. Ọ dịkwa njọ ọ dị njọ ma bụ na ịchọ isonye m n'okwu a na-ekwu n'ụbọchị nke taa 07060485853 ma kpọọ na 0915-570-8347 ma kpọọ send your message na Facebook ma Instagram YouTube rather. Hello mgbede ọma ka eke ime uhuruchi ọma nnọọ nnọọ ekesin the whole Nigerians. The whole Nigeria, they feel good things like massive. But abroad, like all these politicians, not paying them or that for that whole. But for the politicians, oh, sometimes when I'm at the happy, now my candy say, I say, why they blow that? Why they blow that? A bandit, Gabia kidnap all my school. Our government, make sure our government can get bandit. Ramston. Ego Hana the mind. Ego Nigeria, giants of Africa, OPM and neighboring country. I blues of helicopter fighter jet I blues on land there. I may choose it secure mass every day. You put it at the children. You will come on the unassigned NIN or assignment NIN. No, NIN make a way to get here. Ndị bandits and the kidnapper or that thing so we go to a car 7 call. I name here atara ya afọ nke ahụ I mere akwụchiche line anyị but the bandits ga-apụta mbe ejidu na-eme ejidu ịmana nke ndị ticha ahụ na ha nọ ọ bandits bụ na-eme the video ọ na-eme the video na-eme the video na-asị oge a na-ayọ gọọmenti nwa ya ka ekwu nwa na-ayọ gọọmenti na-asị gọọmenti ya biko agbatala ọzọ ya biko level ihe ọzọ anyị nụpụ kewụ ebupile isi. Everyone listen what about ball. He said teacher. He listen about ball na Nigeria. Our government no name. He had one 2027 election. Kaje Bitego, World Bank behind Yego, Coastal Nagalonga, electricity, not the National Nagalo.
But our people are languishing, are perishing inside the bush. It's like a better Marianne. She can now watch our rice. Now, talk or gumi. You know, na blah blah. A lot of things on our book. I'm about you with this spokesman or bandit. But the Nigerian government, really. But what time on a regular? What they kiss now? What can I say? Bandit and when I government in the government. 80 now. I got shot already on down. So, the government see go, no, I would have been the matter of my neck of that astronaut. But when you put when I did got Nigerian government, it's no Cadilla. I see one open lot of big to not go home. He had a wine over that. Yanka Walla. Yanka, open all the go much is more. That damn okay. I was just done. Our efforts done. Our all that secret agency I'm with. Damn no. A changing crew markers. I'll go make an answer. Nothing another. Around. Elemenka. Open all the one like not the way to Chito got them. Yaga, open all the complaints to Chito going to you. Because they are the reason of the only video manager. When I got my man village. Get a village I cannot walk. Did you going to get all? I cannot walk in any day. I'm still at all. Sneaker. But Omara Pine, also Omara Pine, or not good. Umuaka ere n'isi ụmụaka bụ na ha ga-etiti m nwere ege m ụmụaka aka anata n'udo nwere ege eme but aga aba gọọmenti a sị na asọgide okenye anya megide ekwu nkata n'iru wee gwa okwu one day monkey go market you go return back ya bụ okwu na gwa Nigeria gọọmenti. Thank you very much. Daalụ so. Daalụ adị mana mgbe ọ sịkwa na alụ that na monkey go maka no go return meaning n'oge eme unu. Everybody bụ na ha nwee power make sure that these bandits are put to book. Na-ejide efa meta ha ntaramahụhụ kwesịrị tinye ndị kwesịrị itinye ekwipuo ndị amị ọ bụrụ ekwip ife ụdị chakabụ ndị a na-ebu ị ga na-awọnda ka ebe ha si enweta ego ọ bụskwasị ego ha na-anata from kidnapping ransoms ọ bụskwasị ego ahụ ka ha si ebubata ya bụ ife into the country. So it's same na gọọmenti amarọ monkey go maka no go return mean n'oge eme unu ka unu ghọta oge eme unu in the same coin and measure unu na-enye every single helpless citizen of this country. Na ụmụaka pechalụ mpe kedu ihe ụmụaka mere unu kedu ihe ha mere unu? Hello ka ime mgbede ọma nnọọ ka afa gị ezimo ka ebe isi akpọ m okay gaa n'iru. Nothing like children's day that don't go back into that. Nigeria government don't know that. We have for that 2006 election. She's not good. That would be good for Umuaka now. Nigerian children are making Bolivia. And they kidnap Nigerian children back to back. Our Nigerian government, nobody cares. Children are over. Their children are going to different countries. They don't care. People must come out. Imagine they will really be that I have a kidnap people. Our Nigerian government food was a thing. In every one of Nigeria politicians for now, for Nigeria, yeah. For Nigeria politicians, so yeah. Now they had to elect my which is not good. Okay, then the president now, people go around to go some part of their village. Okay, then people listen and they had a man. Some of them are in a hammer and trap. I can't keep it back. Come to the hammer and trap. One of them I can keep it back. Which is not good.
here Nigeria government after election. Chief owner, Dinachi, so under Japan custody, don't care. Nigeria, they were there, so you're going to talk about. Let's go, boy, over at the Karana, that can go there. Nigeria, government, I know, now. That's one other guy, who will learn about life. What do you go, boy, over at the next year? Next year, the house of one of your guys, who will have one. What will you speak like Makaji? This children now. They're not seeing much for what? This year, children here, because when you know, well, look at consult, they're for everything. But that is shy. You know, what you do there. For this, what is the situation? I'm going to share around. I did a job. Manama, good picture. Like, your child. And then, you know, they don't hear. I don't want to get out. Those people, I don't want to get out. They can't make it on it. And you know, whatever, whatever. I'm not going to get out and all the stuff about the children. He's well. Daalụ so. Daalụ. And ihe na-atụ m ihe na-ama vugodo mbụ. The fact na ndị a na-ese video with their faces on it. Kedu ihe ọ dị gị ka onye na-akafe obi? Ka ihe mere iji eche na ha ji na-eme? Hey. Hello. Hello. Good evening. I'm teaching as well. Evening, ke ime? I didn't know it's going back. No. You know, Akukwa. And the China as well. You know, in Nigeria, more anything over name in Nigeria and the officer I am around. I apologize go everything. Man, Gojo, and Goma. This is into Mama Umuaka politics. When you see a hammer of Ebendia, people do peace in North. You know what? You try to make your document in Nigeria, man, or use your phone. Do very video against them. Who's doing? Upon us, on that 20, let me just say 1 hour, 2 hours. Ever open him, I got to get by him. They're proving. Manandi Ajifo, BJB to post to it online a bit. Then we're only Muriki Bam, Namebendia. The Umaka mother, Noruni Umaka, Abu, their teacher, baby, Anna Koya, or Borakoko. He had the meaning now for election 2027. Umaka mother, Noruni Ofia. Not that criminal. Or you go John Amor in Nigeria. Or you go John and put your hair to go down. You got to try to me. You didn't do the matter. They may politics. So, they all didn't do that. Oh, the other man. When I make your queen man, on your man. Eme man, onye ọbụla ya eme gịnị? Onye ọbụla ga-anọkwa ụdị ya na-emecha, and at the end of the day, all of us go die. O nwere ihe ị na-azọ n'ụbọchị nke taa, ihe ebu wee na n'ini. Ịma mbụ ya ga n'ini, ịma mbụkwe n'ihe na n'ini. Ịghọtago? So ihe ọbụla ị na-azọkọ bụ na onye mere ụmụaka eji eme ha ignore. Because at this point, all government ga-agbata nwuru mmadụ ọsọ enyemaka. All government ha deploy ya ndị soldiers sifa ngwa nyefe equip ofe ọfụma nyefe ezigbote ihe ha ha need kwesịrị ha ga-aba ime ọfịa mfa and ha ga-succeed. But somehow somebody comfortably nọ somewhere sitting on it. Mmadụ nọ somewhere sitting on that order. Gba nkịtị n'anya ụmụaka na-ata ahụhụ simply because na ụmụfa nọrọ in the mix.
Mana nsogbu adịrọ gbadị m nsogbu adịrọ. All just a matter of time. Onye ọbụla ga-anụ ụdị. Hello. Keke ime. Good evening. No. Na nke bụ na obodo anyị nọ n'ime ya na-atụkwu anyị egwu. Obodo ahụ nyere anyị n'ime ya na-atụkwu anyị egwu. Chineke ọgbachukwu ka m na-ayọ. Chineke biko kwa ya nyerekwa anyị aka. Daalụ sọ. Ihe nke a gburu ike o eziokwu. Ọkwa first time ịnụ ihe a bụ ihe a ịnọ ndịrị akụkọ a bụ ihe a. Ike kwụrụ ọtọ wee kwụ maka nna anyị na-esokwa na program na ịghọta. Biko a mara ka a ga-esi wee mee ebere ụmụazị ebekwukwa alụ biko ofe onye ahụrụ agaghị ama ihe a na-akọ mana onye nwe olu ga-aghọtakwa ebe m na-eje o. Chineke ya dịkọkwa ya nyere anyị aka. Ọ bụ ya si ka m kwuo. Daalụ sọ. Isi ike n'ọrụ gị. Daalụ. Daalụ sọ. All right, 0706-048-5853. My one is 0915-570-8347. Mgbede ọma ka eke ime. All right, 0706-048-5853. My one is 0915-570-8347. Hello. Mgbede ọma ka eke ime. Akonye metal from Mayo. Kedu ka ime? Akonye metal ihe akonye wetala ọzọ ka ọgụ a. Akonye wetala na-abụ. Daalụ sọ. Daalụ kpọghachi m azụ na 0706-048-5853 ma kpọọ na 0915-570-8347. Hello. Keke ime. Divine from Imana Onwelu. Arụ ya baa gị kịta maka ihe ịnụ. Some of our governments are even behind. Some of our governments are behind like that. All of them know. But I don't know that they'll keep quiet and be looking at their people dying. And they just stay in their heart with all that children are not there. So I'm not happy and we are not feeling fine now. Thank you. Daalụ sọ. Ndewo. All right, biko ayakwana. Biko I need their life in case onwe ka eso esi ka anụ ọgụ ma ọ ka apụta n'igwe. I need kwelu ụmụ nwoke anyị and I need gị hail and hearty. Anyị need roka ịyawa arụ biko o. Anyị ga-adị ndụ. Anyị ga-enwekwa na-arụ isi ike. Anyị achọrọ anọkọta akụba akụkọ dị anyị n'isi gị ka anyị ma nke anyị na-aya aya. Hello. Hello. Mgbede ọma ka eke ime. Afa gị na I'm fine o. Ka afa gị na ebe isi akpọ m. Oh, Ifechukwu Nno. O nwere ka ọ ma dị. Parents will not understand how Saturday this story, you know. But charity, you know, our youth, and then
our youth, even included, our youth like Nigerians at large, who allow unnecessary things to be our concern. After that, here we cannot trend or be a topic of today. And projects this anger. It's not here when he sees, not the topic here when he see. No. My young go back. Here, no, our youth, like here, not trend here when he see the English for our youth. Or not trend on social media. I'm on Kyoto. Maybe na chike meet na munyo ka celebrity ka. All like na youth in Nigeria and all this. All like if we insist on priorities, things the most significant. Like here in Ebukitata. I believe there must be a change. Everybody are watching na call na not the bad, not the bad. But most of comments when you are on Facebook or Instagram or whatever, you na call here private matter. So if our youth can channel on things that can put a national interest, a national threat to a threat to humanity that can happen to anybody. Actually, that thing on our channel, not things not necessary. Just to be a private life of somebody altogether. Actually, they are to something like this. And they project here na Facebook, Instagram, WhatsApp, TikTok, whatever. I think there will be a change. We'll have a role to play as a youth. A youth in Nigeria is supposed to wake up. I want you to project that you are doing a nice job. Here in Nigeria, I continue saying it. Yeah, if not because of this kind of talk, emotional, this is highly emotional. You see no such thing in a trend. You know, here it's a personal, private, isolated issues. If you're a trend, I got worldwide. I'm like another teacher now, I got worldwide. I put the reaction, I react, the youth to react, and with the orientation, with the value, before that there will be a change. So I want you to take the position. You today go no matter my comment. That's what have you done so far? Okay. What have you done so far? Because it's nothing about calling your phone. You have a platform already, you are doing your best. What have you done so far? Sorry if I'm stressing this talk. I'm speaking from the heart. I said justice for mobile. Some justice for mobile. It went viral. I'm on Kyoto. Youth join as in, like if youth can use that as a template, I'm telling you, a lot of things will change. Here in Nigeria, here you to be interested, here and the necessary. I continue saying it. We check it to meet so that was with a new picture. Nonsense thing. The product country is serious. Let's youth, which is passion, they are condemned with this. They want something like they behead the teacher. The teacher that man is a father. He has children. He has loved ones. Forget about status, whether he has money or not. Is it for special? It can be your father. It's not. Is it because it's not your father? But it's not training. It's not that now with the internet now. Okay. Okay. No way new picture. No way compromise situation. And with or train up for 3 weeks. You know, youth. This country will have work to do. Let's fast thing. Let us. For this will project mobile. This man had behead. Oh, we can't explain follow it now. Even the president will sit up. So that's my submission. Let me know spend so much. Dialogue, sir. Yes, we do.
We do, Dalo. And of course, every issue is significant. I can't say that now because Nadim na-eme ihe na-adịrọ mma. Those are the things get taking someone into depression before you marry onye ahụ anwụọ. Ọ bụ na ọ dịrọ that serious, so omenala ama mme nwaanyị gbaa n'ilo, nwoke anwụọ ma nwoke na nwaanyị anwụọ. Ọ dị serious. Every situation is serious. Keba na onwe nke metụta gị direct. Onwe nke ịma na ịnọ ọrụ onwe gị ọ ga-abịakwute gị. Nke ọ ga-abụ asị na ọ bụ na ikotoro akwa ekote gị, akwa gị ekote elu gị. That is just it. Every situation is significant. In fact, anyị kwesịghị na-pass through all these things. At all, anyị ekwesịghị. Every situation mmadụ nọ ya na-ewute ya. So long as no na-enye gị sleepless night, so long as no na-eri gị nri na-arụ, all the significant to you. The only thing he gave you as a person, the more important to you. That doesn't mean not they're more important to other people. So like I have you water down people's tribulations and trials. I have you water down how people go through their dark days. Only will olilanya on, only a trust, not that I betray you. It's not an easy thing. Or the easy. You have to go, except no wrong with you from the n'anya. Except no wrong with you from the n'anya. Alright, so m ga-eje ka nje zụchara obere afịa nna cheta azụ anyị enwe ike bịakwa ebe anyị kwụsị. But of course, for ụmụaka niile bụ na ha dị safe, dị healthy, nọrọ n'aka nne na nna fa, I am wishing you all a happy Children's Day. Okay, but we can't take away kids, the children. I can't help ime ụmụ anyị ka ha too fast. Allow them to enjoy their childhood. Allow them to enjoy this period. Don't ebe a na-ejeje ndị Nike Lake na-eme event today na ọ bụ na emechaba ha bido since ebe 12. Anyị na-eme announce ebe take your kids there. But please be careful. Be very, very careful. In as much as never they are secured and all that, but still be very, very careful. Don't take away this sweetness from these children. Ihe ụmụaka gwuru ibe egwu ha, but ndị okenye anyị nwere role to play. All that point ka ọ ga-ahụ abịa event dị otu a kịta anụ a apụtasị ndị okenye anọrọ one side a na-akpakọ na-atụkọ isi ọnụ ka amalụ ka a ga-esi wee menya bụ ife ka ọ wụọ ihe ka a ga-esi enyelu parents na-eso ha enwe aṅụrị n'ụbọchị nke taa n'isi ụmụaka ha ka a ga-esi enyelu ha aka ka a ga-esi wee mee ka ha nwa na onwe fa solukwanụ na obi aṅụrị anụ a anyị na-eme experience. Ịghọtago ndị nke bụ na fa dị safe, please let's not take it away from them. Anyị bụ ndị okenye that anyị nwa bife ga-process with the hurt and the bad feelings and the wickedness this government subject like into. So anyị nwa ga-project, the kids cannot. So because don't take it away from them. Ịghọtago taking this day from ụmụ gị, take them to where they're supposed to go to. But anyị mechezi anyị anacheta azụ n'Odenigbo gba nkata ka ndị okenye. This program every day before ndị okenye. Ịghọtago ọ bụ na ịmụgo nwa, ọ bụ na ịbụ a guardian, duru ụmụ gị, is not late. Ha ji enwe the feel of the Children's Day. Echi ndị befa na-enye stories to tell. Then nwa too ga-enwekwa stories to tell. Na cheta azụ eje n'ebe ọ bụ na cheta na ịnọ na Volt 104.3 FM. Ndewo. Stop waiting for jobs. Let computer repairs and maintenance at Core Trust Digital Training Institute and start learning. Learn practical skills in computer installation, PC and laptop maintenance, troubleshooting, hardware repairs, system diagnostics, hands-on practical training, certificate of proficiency upon conviction. Course details: fee 95,000 naira. Duration 2 months, intensive. Classes Tuesdays and Thursdays. Time 10 a.m. till 1 p.m. Start date June 2nd, 2026. Who can apply? Participation is open to all interested individuals with a minimum 4-level qualification. Training venue
One trust digital center. What nice eight day out here at this church. Our other course offerings from zero to expert knowledge, basic computer knowledge, cybersecurity, data analysis, programming, flash coding, website design, artificial intelligence. Call 0806 307 3344 or 091 17000015. WhatsApp. Call 0803 306 6618. Contact us on our email at info@coretrust.com. Turn your free time to a valuable digital skill. ICT and digital skills will go to be the different stocks. Welcome to the show, and a presenter that won't stop giving it their all. Hi, my name is Ochi, your pilot one, and I'm passing the mic to the one that has current affairs in Hong Kong. Hello, everyone. I'm Jennifer, and I'm passing the mic to the George and Peacemaker in Volt FM Sports. I am Godwin, and I'm passing the mic to the people culture expert giving us cultural gist. Today, we're going to I found Batishinazo. Actually, pass the mic for Fonya Nade when he get job. But I'll put him in. What's up, my people? I go by the name No Two with the magic voice, aka King of Madrid United, and I'm passing the mic to one person with the credibility like Tony. Hi, Volt family. My name is John, and I'm passing the mic to the driver when they collect Ife. You know now. Hi neighbor, it's Jason here and passing the mic to the one that has the magic to heal your broken heart. My name is Monica and I am passing the mic to you. Yes, you. For being part of 104.3 FM. One, two, three. Ooh, re, mi, A, B, C. 1, 2, 3. You and me. 1, 2, 3. Ooh, re, mi, A, B, C. 1, 2, 3. You and me. One, two, three. Do, re, mi, A, B, C. 1, 2, 3. You and me. Ooh, 1, 2, 3. Do, re, mi, A, B, C. 1, 2, 3. You and me. You and me. Me. You and me.
easy out, living through the laughter. Reminds me how we used to be. I remember long ago, there was one that was shadow. If I fail, if I succeed. No matter what they take from me, they can't take away my dignity because of praise. Love, it's happening to me. I found the greatest love inside of me. The greatest love of all. It's easy to achieve. I found a way. It's good. Let the students laughter reminds us we used to be. They will feel it if I fail, if I succeed. No matter what they take from me, they can't take away dignity because of greatest love. It's happening to me. I found the greatest love inside of me. The greatest love of all. It's easy to achieve. I'll find a inside. Whoa. Great your strength in love. Me, I know like wala. Me, I know like wala. Touch that drug. All right, so na cheta kama azu na Volt 104.3 FM na sunu dalu kuswe no yela anyị nnọọ. Anyị wee kpọcha egwu ndị a niile wee na cheta azụ na sunu ndeje na sunu dalu. All right, so I gonna check we back
to the phone line because nobody think it I na project ụmụaka ndị a kidnap n'ọnwa afụbefe anya parents fa afụbefa amara ka ha si eme over 40 children 40 with 3 teachers ofu ka ebi head go the other 2 ka nọ anya mara their fate anya mara na fa aka dị ndụ anya mara ife ejife eme anya mara na na-erife eri a na-atafe ata na-edobefe ọfụma ha nọkwala ndụ ha na-eyi akwa ọfụma ha na-alarụ under the rain anya mara na fa na-eyichikwa arụ abalị ọ n'abalị wee na-ararụ ụmụaka 2 years to 14 bụ ihe eme kidnapping. I wonder the kind of care ụmụaka na-enweta. I wonder ebe fa nọ because I cannot even start to imagine o nwere ife ga-emegide mfilie ụdị pain the parents ndị a ga-efi because ọ bụrụ nwa m. I'm telling you. But gị na onwe gị nọ there, just imagine na nwa gị bụ ihe nọ na this position. Just imagine. All right, so 0706-048-5853. My phone is 0915-570-8347. And let it be known that the Habropi is there naked kidnap Umuaka. HM Nasla once beaten, twice shy. But unfortunately, now this country has sent drogi. Nobody send your papa. But also Wadro as well. Hello. Hello, Nde meke ka ime mgbede ọma. No.
Because it is very good. So I found out that people do. They might like it. If I like people want to live this food. But what? Oh, yeah, there are that kind of guy. I don't want to get the money to people. That's why they want to give it. That's why they want to give it. That's why they want to give it. We open up the people. We open up the people. Because you people want to get in your program. You have to walk. You have to walk. You have to walk. What you're doing, what you're doing. Dalo. Dalo so. All right, 0706 048 5853. My one at 0915 570 8347. Hello. Uhuru Choma Kekime. No. I do you. No, tantalize no tekwa. Dalo so. Yes. The head official. A world na government staff on KBN on a video wall you get if a choice your rather for him na chamber for Tamaro him. I now for an years Amana if their staff. We are going to signify you go see now. We have the house all they are official well registered. Have the government itself. Daughter. That will put that together. I had done the gather to do my all half of that she that thing myself. All have government. That would be as an official bank is where they start and I for what and I mean they do. So yeah, I mean this now as far some of us are not for it. I do pick up on the Nanezo. Of course, them back up to that level, I think it's all matter. Yeah, if it's not, if it's another, oh, my kill for it, it's too matter. I will take a long three or four, not 3 or 4 that or now. I have to turn a habit to go and do it to her. Because you are almost not to a lie. Mba ndị nke a dị iche ọ bụkwa ụmụaka bụ ihe ahụ ya ndị bandits ma ọ old video ọ ndị bandits ka eji ọha ka eji and ya old video ọ bụrụ taa ka anyị fụrụ ya Adekwaọzụ nke a na-ekwu na mmemme a ha jidechi ụmụaka ochema ọ ga-ekwu ya ha na-ekwechiri rọbọt na ha na-ete ozigochi gị na ha na-egosi ha tinyere ọrụ na a na-alụkwa ọrụ agwa ha gụ aftakwa ụgwọ bepụta ọdụpịọ ị ga-afaịtị ndị a bụ esep ka e nwere anụta ọkwa bụ ị ga-achụ gọọmenti na redio si ha ihe ndị a na-ekwu yeah, one because that or how how could you with another gap pattern that gets so yes, that's really we had I talk. All fighting to with how because so how they behave. So we here think anything how one to be so all your plans what you man that's really one Daalụ. All right, daalụ so. Daalụ. Unu anụgo onye ya. Whether na akwụ for ụgwọ or not, the point is that the government has a face to protect. But unfortunately, ha dị so shameless. Ghọta? Allegedly, ka anyị si n'ọfọ ka ha na-akwụ nnọọ ụgwọ. But ihe a nka gọọmenti kwesịrị na-project. Ọ bụrụ onye aka ekwesịrị na-project. O nwere ka ọ dị. Hello? Keke ime? No. Obi 1 billion. Ka ebe isi akpọ m?
No, Ganiru. I still have any member of the guy. My apple, no, I'm not. Two men are doing. It's compared to it, can I tell you? It's going to see the back. I hate to change it. Program. I hate to see other phone. I had a phone. And then, you know, we not so much. I told him about that. It's the same. I did do it. When I had man and popular person, and maybe one door close, maybe a one thing, even this kind of thing. The government says this can have my name. Don't you get there? You work at there. I'm not a mother. But I'm going to have how many name and how many name and tonight. I feel I need to lie. I'm getting them to get them there. Men and man. I don't need to think who I can love them. And the movie I said, there's so I can eat in that. Why you make a child? Or not with public school that will be the same. That's why that okay, my have to cut. Yeah, I can have I did that. But that's what you got to have. Yeah, I can get it. So, you're like it. Or didn't you have more? Where is the government? At the crap where I can. I will not be a little carbon. I got a good outside. What am I in? What do you power? That's right. That's right. I have to think in the now, you go over there. I'm a clean and there's a back and it's there from what I will do go there with that. So that's good. I'll go. I'll be able to go there. Before I go. I'll get the other. I do a big one day. Don't that thing for it. I'm on your bus. I want to go. Daalụ sọ. Okay, ụfọdụ na-eche tọnda. Ụfọdụ na-eche tọnda ka ọ daa. Wow, wow, wow. All right. Yeah, ma ọ bụ na ndị ọjọọ ka anyị ga-ekpochafụ. Ekpochafụ spiritually more physically, but I need imegodi spiritually first maka na asị na the world is controlled spiritually. So that physically ọ dịziela anyị mfe. N'otu ọ n'osu na-adị cheta na ụmụaka ka iji maka ha wee bịa ndị atọọlụ na-anọrọ wit nne na nna fa n'ụbọchị nke taa. Hello. Mgbede ọma ka eke ime. Collins ka ebe isi akpọ m. No.
Ukutne ha asese ma bomba no mai ma ambata for one of them is the airport. Put the hand on. More ya mete na ebe ha na-eri more ya. Tebụl ịma na ebe ha na-eri ya n'ọnọdụ ka restaurant. Ya dọwara ha bụ that mama put na-ere ihe mmanya. Ehi ahụ ka ha dọtara ha si ha na-agba agbọ n'ọrụ ebe ahụ n'okwu ha. Ihe ndị a mere bụ ka kọntrị ha bụ. Mana na ọ bụrụ na ihe emegoro na ị mara ihe na Nigeria, after the event, every time I say it, and then for sure, for the we are okay with this. We are not job for and I get to. Yes. Oh, Dalo, so. Thank you, Dalo. All right, 0706-048-5853. My one at 0915-570-8347. Kekime. No. Arinze. No.
Mm. Be careful. Dalo, Gazegi too. Dalo so. All right. Mmeje na YouTube ka anyị welu ozi ndị mmadụ na YouTube tupu anyị na-achị azụ our phone line. Ejike Odu Basin sem na-ekene m maka egwu adịka ogere egwu na redio wee bịazi kọmentị appreciate na YouTube. Daalụ sọ Ejike, o nwerekwana ihe ọzọ abụrụ ịkpago obiọma ka anyị na ebe a every day ya anyị na-arụ. Thank you. Thank God na egwu a reach with you or resonate with you. All right, so Onyejekwa Cecilia Westmont, good evening. Auntie Chinazo, good evening. And Odenibo family, welcome. Odalo. My dear, our country is bleeding on our barbara. And in the need too selfish to lead these people. May God come to our rescue. They are just busy preparing for another election of here next year. By this time next year, Etiego ma swearing in me if any name by this time next year. Oh yeah, can also engine voters card doing go and do the right thing. Voters registration is still ongoing. Okay, ongoing. They may feel do your part. May your part. You can never know except you try. So Kamigano in questioning yourself after election, Kamigana Karime Moifa Karime. We all do not know. So Kami Yabanketi may nothing. Do something. Maya Bunopta something. Eota. Because at the end of the day, I achieve a result. All the end be able to justify the means. So you just see there, okay, Ikebuchi. Oh, I should try and smile. Tata ya de mi forchi, iwe di I know obi adịrọ anyị mma. Ịghọtago, obi bụ na ọ dị m mma ka ị nidere esi m ọchị ọchị mma achị ya. So o nwere ka o si wee dị that na at this time and age na ụdị ihe a ga-emenwu ụmụaka within 24 hours a man get with these children back. Aka na code aka even after 16 days. It's a pity. Hello. Afamba Auntie Chinazo Nno n'Odenigbo. Christopher Nno. Mm-hmm. Yes.
Afama. Mm. I always feel that I did not want any piece of that because I'm a man within Naga. And if I'm Naga Tiraya, I don't feel so. I want you to know. Remember, Umuaka, stand on the hand. That's what you can. That also. And I'm on an action speaks louder than words. So I personally know what to do. I'm probably parents all over the country per se but a protest. Yeah, malo that now this could have been their kids, right? This could have been their kids. Every adult make you say, this could have been my cousin or my niece or my nephew. This could have been anybody close to me. I niile anyị kwesịrị ịpụta for protest, peaceful protest. Ịghọtago ka ndị amalụ na iwe dị anyị n'obi, and no matter how much they try to cover it, you man blame Nigerians. Government also somehow at the back end now cover stories like this so that it won't get out to the world. So ihe dị otu a mee na Nigeria na atụzinago ụjọ kedu ife merụ oji ha ewu. Government na cover na surprise ya on social media paying people ndị kwesịrị post ya more even the you algorithm nọkọta o change. You understand? These are the necessity ya bụ ife the possible and the government na-eme ya. So anyị wabụ na ya anụghị ya kedu ihe anyị ga-eme? Anyị nwere groups, anyị nwere organizations. Ihe anyị ga-eme bụ ihe amekwa na-adị ọkwa mma. O affect kwalụ ndị anụ a. It could have been you, it can be you, it can be anybody. Pọsị m na-emezikwa kwarapụ abịagokwa m kwuo ihe m kwesịrị ikwu. Anyị niile kwesịrị iji brain na-agụkọ guide your children. This country do not care. Obodo a esendị ọkwa onye ọbụla chekwakwa ụmụ gị. Inwe ike nke ga-abụrụ nke ransom ma gị nwe na onwe gị enwe na ego ransom. Ụfọdụ nwere ike ọ bụ na ego ransom dị mana enwe ike nweta akpọnatazi onye ọ bụrụ n'ozu. Anyị makwara ihe anyị ga-eme ka anyị mebi ya kịta anụ ọka dị gboo kịta chika dị. Ka anyị hapụ isi na o mere ndị Ọyọ steeti o nwere ihe gbasara anyị na ọ bikos na ọ galụ n'Ọyọ o nwere onye kwuru okwu nwa obere oge ọ gata saịdị anya. Mana Chukwu anyị ekwe ka o ruo anyị nso. Afa m bụ Chinazọ Aunty Chinazọ. Chi m ga na-azụ unu. Chizọgide m wee ruo n'ụbọchị nkịta ya na-azọcha ụmụaka ya bụ ọbụla fanụ. Chukwu na ya emeela anyị ebere. Akwụkwọ na ịchọ ịkpọ m nke unu na-eme m flash ka mmadụ m epikwu kọl ofu onye tupu m pịachie n'ụbọchị nke taa 07060485853 ma kpọọ na 09155708347 ka nchekie Facebook anyị ka mmadụ onwe ozi anyị nwere ebe ahụ. If not, ịma na anyị emechakwala. Ịghọtago? Alright, thank you for liking the post. Cheta na anyị nọ na Vault Odenigbo. Ọ bụ na ị na-ebe video m n'ụbọchị nke taa, jee na Vault Odenigbo. Jee nene my video because I need your views. All your views count. Or the very is a necessity. You have to go maka na anyị na-eje somewhere. Hello. Oya bụ ụdị ozu ị na-asị use my platform. Otu a unu na-enene YouTube recommend one niile na-afụ ihe anyị na-ekwu maka ya. Otu anụ a mgba nkịtị o nwere onye ọ ga na-eru. Ịghọtago jee na Vote Odenigbo jee na videos unu ga-afụcha videos anyị unu follow like ya watch ya. Hello. Anyway, 1 minute. Good evening. Ka afa gị na ebe isi akpọ m? The boy is good. No, gaa n'iru. Time adịrọ. No.
Nigeria. But I don't know after one, whenever I get one, sorry. How everything they go make the house. Sure, I'm not supposed to have some of that one. And then they're made a British. Some are Brian. I don't know, Brian. Yeah, we spend the government. So the government of that state, what is shop for? So we let's go for it 1 minute. So yeah, man, I government, yeah. That was such a right. Well, yeah, all the girls are never like on the top. How much more government? Yeah, conspiracy cannot be. So share to the government of that place. That's what you have done. Dalo. All right. Thank you so much. Ebe a ka m ga-abịa na njedebe n'ụbọchị nke taa si unu ọ bụrụ protest ọ bụrụ whatever we can take whatever it takes ime ka gọọmenti marụ n'ụwa niile because obifa niile bụ na ọ gabeghị ka o si ekwesị ịga ndị mmadụ anụbeghị maka ya so onye ọbụla dị safe anyị adị ọkwa safe we're not safe in this country ya tago so biko jisi n'ike na-spread the news because ọ dị very very important na ụmụaka apụta in one piece. I just pray that after so many days gagonu na ụmụaka apụta in one piece ịghọtago. Alright, so Chineke ama nkwe ka ihe mefa ya ama mmefa ya ama mmefa ya ama mmefa kechi na-eburu ụbọchị ọzọ mụ na unu ga-anọ na Volt 104.3 FM afọ mba ntị Chinazụ onye mara asụsụ onye ikwu onye amaghị asụsụ ọ na oriri ama ebu na-eji ibi ụgwọ agbacha ọsọ agụ